Gịnị mere ọ ga-eji bụrụ Kelechi? Gịnị mere ọ ga-eji bụrụ Kelechi? Ị ma na Kelechi amaghị akwụkwọ. Ọ dago ule nke mbụ, daa nke ịbụọ. Ya ije gị ga mahadum gawanụ. Ọ nwere mgbe ibe gị na-azụ onwe ha n'ụlọ akwụkwọ. Ahụ m nyụrụ na pantị esorola pantị laa mmụọ. Kwa ka a na-ekwe ka esi bulie obodo anyị, ị na-amị ike, nekwa ka ike gị na-amị. Kadum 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 kadum. Anwakwala anwa ilere ala ya elu. Mba! Enwe m ike ya. Ma i kwere o, ma i kweghị, ala ahụ nọ n'ụzọ bụ nke m. Ahụ m nyụrụ na pantị esorola pantị gaa akụ mmụọ. Ya bụrụ ma Kelechi ji maka hapụrụ ya ala dum ọ na-alụ ọrụ. Otu iji na-eju ọ na-adị m ka ụjọ ọ dị gị, ụjọ ọ dị gị maka Hey! Ihe a wee wụ Kezaya, ị na-ekesasị. Kedu ihe ọkụ ji ntị oke eme? Kedu ụdị ka aka ajụjụ dị ihe a? Nna m gwara m sị m nkwala ihe ga-eme na-ere ala ya. Okwu ala etipuo isi gị kịta, amamihe ga-esi na ya pụta. Kwalụbachi nwanne m nwoke chọrọ iji ụfọrọ m taa achịcha. Ihe ahụ na anyị enyela nwa enwe mmiri ọzi, kedu otu anyị ji anata ya iko? Ahụtụbe m ebe ekechara oke nke ntakịrị ebu ụzọ bịa họrọ ometụbe mbụ ọkpọ na-eme n'ezinụlọ anya. Maka nna ekiri gị na-akpọ gị prọfesọ, ma ihe m na-ahụzi kịta na-ewuchicha nkịtị. Ihe mere gị ege ntị ka ihe nwanne gị na-ekwu kwuchabe. Ekwudatin, ekwudatin. Ka m chego n'ebe a. Ị jụrụ ịkpọkọrọ ihe niile nna anyị hapụrụ. Ahụ m nyụrụ na pantị esoro pantị wee laa mmụọ.